ị na-abata n'ime nsogbu n'ime ọnọdụ ọjọọ ịgbanwee ọnọdụ ahụ ịpụtakwa otu ebi bụrụ Chineke ịbụ Chineke naanị onwe gị onye nwe anyị na chi anyị onye nwere eluigwe mere ebe obibi were ụwa mere ebe mgbakwasị ụgwọ onye nọ n'eluigwe na-ekwu okwu a na-eme ya eme n'ụwa onye na-eme ihe dị ukwuu onye na-eme ihe nyere anyị onye nwe anyị ọ na-abụ ka ọgụ ibu n'ụzọ ị na-agba aka eje agha mana ị na-alụ mmeri wee lọta ọ bụ gị bụ udo asụrụ na mba nụ ya na mba onye dịka gị dịka a na-akpọ ugwu n'anya ugwu a na-arị atụ egwu na ndị nsọ na-arị gị na-enwe ọṅụ na-ama amasị amasị mgbadobe ọsọ nke okwukwe anyị onye mbụ na onye ikpeazụ mmalite na ọgwụgwụ alfa na omega anyị na-akpọ isi ala nye gị onye nwe anyị bụ okenye mgbe ochie